m ọtụtụ si n'ụzọ dị iche ma egwu ndụ bụ nke anyị niile ji agwa ndụ egwu ndụ na-apụ n'ụtụtụ ngịba anyanwụ na-ebili n'elu ugwu nke abụ olu ndị nna nna anyị ha na-agụ egwu ha na-eti ịgba ha na-asị agụ bụ onyinye wee ya kpọrọ ihe egwu ndụ egwu nke ndụ ogene kawage ntị anyị si n'ala bile anya gụsa egwu egwu ndụ ka mmụọ kpọrọ ya dọbụ oge naanị ọnụ o nwere m ketesi aka mbụ mana ọ bụ na n'ebe akwa dị egwu ndụ agwa bụ na-egodi olu na-etitewu ya na ahụ ọbọdịlu dịka weke gbaimogbogbo tamọbụdụ weke egwu ndụ onye egwu ọ bụ na ama ọ bụ na ọbụ kenyi nọganụ ogene n'ime ọtụ ya mara nna m na pọ mgbe m mụrụ ogo na-efe ọ chọtara na chi m nọ nso nke bụ egwu nke ndụ ọkụ na-akụ n'ime na mmụọ na-asị ọkụ nne m egwu ndụ onye ndụ ọ na-agba mgbe anyị na-amụ onye ndụ ọ na-agba mgbe anyị na-amụ ọ na-agba n'oge bido n'oge ga ọ na-aga aga nga egworo oge ọ na-agba n'ala nna ọ na-efe n'eluigwe ọ na-agwakọta mmụọ na mmadụ egwu ndụ ọ na-agba mgbe enyi na-amụ ọ na-agba n'onye udo n'oge ha ọ na-ada gị ada egwu ndụ amụdụ anyị na-abịa anyị na-apụ mana egwu ndụ gara n'ihu gba egwu nwanne m dugari